Ijedio, ihe di mmadụ mere nwunye ya, ihe di mmadụ mere nwunye Ijedi. Hey! Nwa agbọghọbịa nọ n'ọhụ Gangala, nwaanyị ọma nọ n'ọhụ Gangala, aha ya wụ Peace Anekele Ekulu. Ọ lụọla di, aha di ya wụ George Unazi. Ya na di ya lụrụ na 2009, ọ mgbe ya na di ya lụrụ di, otu nwoke na-eshi alụ nwaanyị, gbaa di nwunye ya akwụkwọ, ha ebiri. Ha amụọkwala nwa nke mbụ. Di ya tụọ ya ime ka abụọ na 2010, the same 2010 ka di ya kweligemere gawa Malaysia. O ruo na 2011 mgbe ọ ka dị ime, di ya tiri ya akwụkwọ si ya gbagotewe Malaysia, bịawa Malaysia. Ụmụnne m, aga m akọwara unu otu esi tie akwụkwọ na otu o si nweta onwe na Malaysia. This lady ruru Malaysia truly, mana ebe ọ ended up wụ na prison in that 2011, ebe ọ hụrụ onwe ya wụ na Malaysia. Ọ nọ na Malaysia, na Malaysian prison. Aga m akọwara unu ihe mere o ji gaa prison. Ọ nọ na Malaysian prison throughout the 2011 till 2015, mgbe a condemned, sentenced ya to death by hanging by Malaysian court. Always that same 2015, Obama abịa Malaysia, gwa government of Malaysia na ha dị harsh in their pronouncement ihe ọbụla gbasara otu esi handle their drug dealers. Because of ije Obama ahụ and the Obama's plea to remove the death sentence, aha nwaanyị this lady automatically esorozie na ndị nwere that grace. In 2015, eruluzie out that death sentence, nyezie ya life imprisonment. Mgbe o nwere onwe ya wụ 2023. Ụmụnne m, gerezie na akụkọ na uju ya, nwaanyị ọma. Ka nwoke bịara hụ sọ laikiri ya, kwụọ ụgwọ isi ya, lụọ ya ote nwoke na-eshi apụta, ya si ya gaje lụ nwaanyị, ya kpere ụmụnna ga lụọ ya, kwụọ ụgwọ isi ya, tụọ ya ime, nwunye ri ime. Abịa enwe ihe mere this lady n'anya, o bukwa afọ ime, bu datin na-edere ka eme ya operation wepụ ya. Di ya agawa Malaysia wee ebe obi. Malaysia ebe a ka di ya nọ, ebe a ka ọ na-akọga hustling nke ya, naanị ya ma ihe ọ na-arụ na Malaysia. Ya akpọwa nwunye ya si ya bịa Malaysia ka ya na ya nọtọ. Nwaanyị asị ya mba, na afọ ime na ya arụ na o nyere ya nsogbu, tinyere ihe ebu n'anya, na enwetaghị ha onwe ya, and ya was auxiliary nurse, ya chọghị ihe abụga ọrụ ya, si ya na abịawa Malaysia na-akwadoghị akwado. Di ya si ya bịawa ka eme ya operation n'anya, wepụga datin nọ ya n'anya, na anaghị eke emeta ya na Malaysia kara na Nigeria, na ya bịawa. Di ya process ya visa, process ya flight ticket, process ya every document, necessary document o kwesịrị iji bịa. Nwaanyị nọtere bilikwele ga-emenụ paspọt. Ka o mekwere paspọt mechaa, enyi nwoke di ebutere ya akpa ọsọ di ebiri si ebutere, na o were akpa na paakị akwa ya, paakị ngwongwo ya, bịawa Malaysia. Ya elega akpa na ihe a ije ya chọrọ ịga nọ highest 2 weeks, na akpa na ọ dị too much, na ya ga-ebuli ya, gwa di ya na akpa ke na o buru ibu. Di ya si ewere bịawa, na ya ewere bịawa, na ya zụrụ ya, na ya ewere etinye efe, ọgodo otu efe ka o wee tinye nga were bịawa. Emepe akpa na hụcha ma CD ma attachment CD ụmụ Nigerian movie dị nda, nye ga-emezi akpa na-anya arụ ya sa di ya na ya hụkwara attachment na akpa, hụkwa CD. Di ya gwa na ihe ya na-ere ebe ahụ, na business ya na-eme, na o buru obu, na o were efe echiga n'ime CD ya na attachment ahụ, na o buru ebe na ihe business ya na-eme ya na CD ndị ahụ. Ya ga na-agbagha di ya okwu, ọ ya ka ya werere ihe nụtara chiju enye proof of a booked flight. Ya buy plane, rute na mgbe a na-eme check-in, ya nọzi nga mee na surrender ya. Ya ele ha nọkwa na mufti, ha dị ya ka policemen. Ha si ya na ya nwa akpa ya si na agaghị cheke na ya bịawa ka echeke na enwe ihe mebiri, na echeke ọ dị clear na ọ ga-agawa. Ya so ka soro ha gawa, edenweghị ya na center room, na nga anụntara ka ọ nọ. Ha ewere screw bupụta akpa ya anụntara, bido mepewa akpa, achapụ akpa, were screw were mepe shua some nuts ha tightly, eluzuo ihe ndị niile ewe ihe arụ n'ime dị akpa before embata ọnụ etu leather bag. Eweshiwa na-eweshi ntụ kele ndị bekee kpọrọ okoko, ntụ ụta ka apashịga wee shicha.
ha jụọ esele ihe ọ maara gbasara this drug ọsọ ụkwụ atọ na ala asị ya na ya amaghị anya na ya amaghị anya destin na-enwe ihe a ga-akọwatanwu na ihe a ya ma and na di ya kwesịrị ịbịa pik ya o kweghị abịa pik ya mana that ticket ahụ o dere adres ebe ọ ga-abịa na the young man ga-abịa ịkpọrọ ya ndị polisi abanyere ya ka a gawa na that address erute ọ wee young boy pụtaziri instead of di ya nọmba ya nazi ha aga aga enwekwanụ ọ bụkwa na ọkwụkwọ na ọ ya maga bipik o nyere adreesị ebe ọ ga-abịa na onye ga-abịa ịkpọta ya mgbe ha rutere ha ndị polisi ahụ ndị ahụ ajụ ese onye ọwụ die ya sị mba na ya agaghị emeli nwa somebody innocent person implicate ya sị na onye ọwụhụ die na aha die na ọkwanụ jọji na ọwụhụ die otu a ka e mere bifo ya mara enweta ha ebido tọchọwa ya nwaanyị dị ime ewere buutu nwa ya n'ihu tọchọwa ya ozugbo ahụ mara ya buutu ya atọ mbụ bido enwenwe bleeding akpọrọ ego ụlọ ọgwụ vawa ya wepụta ya from rough situations ya na nwa ya pụzi asị ya kpọta lọya ọnwa ahụ lọya a na-akpọ di ya onye bịaziri n'ụwa onye anụntara di ya diri na Naijiria butere ya akpa ahụ enyi nwoke die butere ya akpa na Naijiria ejiri paketi ngwongwo a niile buru bịa onye bịaziri hụ ya na Malaysian prison gwawazie na ya dị sorry na di ya agwaghị eso nwunye na ọsọ cousin bro sister ya na nwa cousin ya na cousin ya bịachi na kọrọ gbadaga nwaanyị akwa na ozugbo ọhụrụ that young man onwe mgbe o reziri alarm gwa ndị polisi na ọ bụ onye butere akpa n'ụlọ n'ọsọ di na si jide onye na-ejide na a ga-ahụ di ka ha mara ma onye ebire drọg chere werere ihe a tiga na ka ha mara ma di ọ dịkwa wee o meghị ya ọ sị nwere trauma n'ime prison ka ọ nọ mụọ nwa anụnta chukwu emere ya ebere na o nwere one white lady ndị a kọnetịrị mmanya kpọrọzie nwa elekọta ya for some months na nwa ya na-enwe n'ime prison na ha enyeziere ya ka process ya document nwa send it to Nigeria sentence this lady now to death by hanging. Ya uzi ndụ gwuri ọnụwụ enwe mgbe Obama gara Malaysia na-agwa ndị Malaysia na their death sentence, their punishment for drug dealers not the too harsh. Si wepụga death sentence. Ha bịa mezie ruling ya amend to life imprisonment. Di ya bịa visit ya dia gwawazie ya nwa that na ọnwa ya na-emekọ business na onye ahụ set up this and that you believe kwe n'ihi na ọ dị na ya don't worry na ga-akpọta lawyer ga-ewepụta ya from the situation. Akpọtakwa lawyer ọkwụghụ lawyer ụgwọ before ya mara di ya maya plan lower Nigeria kpọọ di ya na phone di ya nọ na Nigeria gwazie the lawyer na ọgọ ya nwoke nwụrụ ya wụ mpa ya while mgbe ihe a na-eme 2019 na mpa ya dị ndụ as of that time mgbe ya nọzi na mpa ya nwụrụ n'ihi na ya wụ favorite mpa ya trauma ya na-anụzi voices n'isi ya ekopụzi ekopụ depression ihe niile while mgbe di ya kpụga ha na ego obere ga-eji ejire eme ebere ya na ya gwa nwunye na nna ya nwụrụ ya emegabere ya with the money yazi gagwazie nne na nna ya family ha that na all fake visa na ya nọ n'it na ya na work on it aga agwa ha tụrụ ha ashị na all fake visa ka ya jiri bịawa Malaysia na onye asị m akwụkwọ mere fake visa ọ kọgidere every campaign na just let's be so nwa m lere ngọ na elebe nwunye m ọkọrọ ọ mazi ha ashọ na atọ ọ na-akpazikwa ha ya end their communication with them mpa ya bazie into depression nwụzie years later after ya nwa wetere news na mpa ya nwa na ka ọ sọrọ ya nwa depression ọ ganyezie mpa ya news na ya dịla helpless na this and that mpa ya bịa nwụzie because ya favorite mpa ya the lady the lawyer kpọtara elegide out of phobia bere na something gwara esi enyere ya aka represent ya this woman ka nwa ya shiri nwere onwe ụmụnne m na Brekete family ka this lady na-akọga ihe ya m kọgo nga ka ọ na-akọga this thing if not for copyright violation ana m ebute the video ya doere ọnụ onye ha ọnụ finally this lady alọta ụmụnne m na-anụkwa di mmadụ onye kpọrọ di nwaanyị lụrụ alụ ụgwọ isi tọọ ya ime ọ dị ime ịma na nwaanyị abịaghị iji ha dị ime ka imere ya arrange ka ị chọrọ iji buo drọg nwunye lụrụ nwaanyị lụrụ kpe nwunye ṅụ dị ime bụ nwa ṅụ n'afọ ka ị chọrọ iji buo drọg unu anụkwaghị biko na ọdụ na-anụkwanụ ụfọdụ ndị mmadụ ha na-akwanụ grace nwere ndị na-enwe ya ss ndị na-atọ chọrọ this lady sentence ya so ka ewetarịrị ka ego ngwangwa ya wụrụ mgbe aka Obama ga-awọchachi
condemn all the harsh punishment enwere on ground for ndị nọ na drug dealers nọ na prison. Nwa esoro keta oke that liberation. Eji wepụzie death sentence nyezie ya life imprisonment. Lawyer na-akwụ ha ụgwọ as lawyer ego a na-eji aha ya lawyer ba ha owuho obere ego and ị ga-enye ha ego ha before ha ebido. Abịa nọcha case this lady out of pity without 1 naira. Ya continues ya ga again refresh case this girl na appeal. Ọ wụ 10 this lady no nganga shiri survival. Wụrụ onye dị ndụ akọga ihe mere n'otu o shiri mee. Mmadụ ewere nwunye ya nwaanyị ọlụrụ. Not even na ọ lụchara okekwa nwa agbọbịa. Ọ dị aware, ọ dị sure na nwaanyị a na ọ dị ime. Dị ga plant red drug. Chi iji nwunye n'okporo ntụ bu ahịa. Unu anụkwaghị. Amamebe itiji shi etiji. Arịọ leta m ga-eshi asị na onye ọbụla kpachapụ anya. Kelu ugbu na enwe mgbe nwaanyị si di ekpega agwa ọjọọ. Enwe mgbe nwoke na-eso nwunye ekpega. Ya just lọta bịa lụrụ nwa mmadụ. Ụgwọ isi tọọ ya ime. Chọzi iji ebu ahịa. Olee ebe a gagadaga ugbu a biko n'obodo. Ahịa m na-amabaghị ma emekweli arrest. Na-egidere enidere ka ahụ picture that young man gbaa ya n'ịntanetị niile. Ka ekwesịrị ibusha ahụ ya, aga ebusha ọwa onye ahụ onye bụgo oteligbo ahụ ebupụta ihe niile. Mana this particular one, this man ekwesịrị ịhụ picture ya. Though the Brekete family, the spokesman there said that na oge release that picture. Ka ọwa hụ ka ọ hapụ ịga ghọrọ onye ọzọ. Ka ahụ onye a na-ekwepụ ya hụ ihu hụ what he looks like. I just pray na picture this young man ga-apụta ka ọwa lekiri ha onye ọwụ. And I just pray that law ga-achụ ya gide. Ọ hapụgodo Malaysia lọta Nigeria kwesịrị itele gide. This man o kwesịrị serve punishment, o kwesịrị face the law, both Malaysian law and Nigerian law. Enweghị ebe na commit offense. Or commit offense against this lady. This lady needed justice, and justice she must get. EJD.